oke mmadụ na-akọrọkwa n'ime obodo oke na-akọrọ n'ụlọ oke devali gbogbo ọ ga-adịlele yinde n'elu anya Jizọs Kraịst bụ ndị oke mmadụ Jupita n'ụmụ akụkọ Onoja nwe oboli apụtago ọ bụ ọtago akụkọ Onoja nwe oboli apụtago ọ bụ ọtago ụfọdụ na-akọwa na Onoja bụ onye Igala ụfọdụ na-akọwa na Onoja si Binibia mana Onoja eziri Igala kata mana ọ bụ ndị Agụleri m ya n'afọ ọgụ egwu igwewe egwu nwoke na-agba ere mụla Agụleri n'afọ mkpịrị oge egwu Agụleri keri ji melidi ọkpala eri bụlụ nwa Gade bụlụ nwa Jekọb ọmụta Agụleri bụlụ dị ọkpala Agụleri tọlọ ọba tọlọ ata nweri dị nnegwu vatọtala agụgwu nri tọchimenri nwa o madam gbọgọ jiri melidi ọkpala ọba benye ọtọ na-abịa ndị elije ebili ibo jelije medibia Onoja nwa oboli dị na nwatakịrị nwa ezove mụnna ibo na lije ebili Onoja meketa ọbụ n'otobu utewo mana o meketele kpawa ike dị iche iche mmebi ife dị iche iche mebi ife obodo ndị bedo nwa ọbaja kpalọ gbadalọ kpajalọ kpọ Onoja na ngija na n'ụlọ si aka ngị na n'ụlọ ka ba gbanarị ogwu n'ụka si na ibe gị na-eme n'obodo weritezie ọgụ egwu igwewe egwu Onoja nwa oboli nwe ebe nye ọtọ si biniziti isi nataba mana ọ natagalideli ruo n'enu Ọnịcha ọ nalụrụ Agụleri bamụlia je ebili mana obeli n'enu Ọnịcha nwe ebili mgbabụ na-egwu ibe nwa Ọnịcha dị ngenge ọnụ onye ga na mbọ na onye tọ bụ na mmadụ agbawi awọ Onoja benye ọtọ si Ọnịcha dọ n'ala isi nyiri nwele nataba Agụleri je eti ike yiluo na Agụleri junction yi na-eja ya melimu na ya n'aka ebe yịda abụ obodo mmụọ nkete ndị mụlụ Onoja n'afọ ebe abụ ka mụtale Patrik ọnatali mozu nwa nala azaba je ebili unu enu ya bụ abata kpolumiru alụlụ n'ogbololezi ọkwagbu ogoli mụ na egwu na mbe mọgwanụ Jupita ị na-anụ ọnụ agada nna avụcha mmanwụ na-agwa arọ Onoja bila Agụleri na onye oge na mbọ na onye tọ bụ na ivo na-eme na Agụleri ajọwọ njọ kpava ike dị iche iche bụba ahịa dị iche iche Agụleri nwa aja kpalo kpadalo kpajalo si ka avagbuo Onoja mana o gwere ogbugbu mmanwụ na-agwa arọ vakpavalo nwoke na-agbọ ngalagwu enye ọtọ izu ogwe nyiri mivita mụva navo ma ba na-eme dibia ngalagwu enye ọtọ si na anya mali ibe anya je Onoja osi na obodo si nyiri Agụleri zange ngwanụ ngalagwu gwọvọ ọgwụ izu ogwe gwọvọ ọgwụ vagwọdọgwụ gwọta ọgwụ vagwolu dị nnewu vazi na ava agwọchọkwanị nya bụ ọgwụ na-esi ngele mmadụ na-eluri n'ebe ọ nọ vanwe eke na Agụleri za asa na ibe mele bụ na aba agwọcha ọgwụ nya bụ onye ji ebu nya bụ ọgwụ bujela Onoja osi n'obodo osi nyiri si ama na onye bujela ọgwụ ji anwụlilio na ọma nata ị na-ebere ibe ya ọnụ mmanwụ tiba Anambra n'ezie n'anya Enugu nwa aja kpalọ kpadalọ kpachalọ si ka agbanweta mmadụ onwere onye ogwele ezi agwụlụja kpalọ kpadalọ kpachalọ onwere onye gwetali na anya jegoje ebugo ọgwụ ibe ezu n'ụkpalọ onwere onye gwele na anya jegoje ebugo ọgwụ ọgwụ egwu igwewe egwu nwoke na-agba ọkpa n'ime nwe ebe nye ọtọ mmụ ivite mụlia navo si na anya je ebuje ọgwụ si na anya je ka ọja anwụ Agụleri mịa bụ ibe na-atọkwu na uji emelenye Agụleri kweta ndị nna m unu ga-alụkwalị m ụlọ Agụleri kwe
ndị nna m unu ga-echikwa ọzọ m unu ga-egbu ebi m Aguleri kweta Aguleri unu ga-anụkwali m nwunye anyị mechara kweta ọkpadime wee aka na bunye lọgụ bulu nyiri nwa gava m nkịta Aguleri bamụlụ Onoja n'afọ olulu kwudodogwu kwudegwu nne ya mgbe abụ ka n'ihe na-ejere ya ozi onwe ebula ọgwụ dọgwazi Onoja ibe Onoja na-alarụla Onoja bete mgbe ebe ọ nọ nwee egwu onyiri kpọna ihe za na Aguleri egbu ọnwa ava o nagụribe egwu na-ezie n'anya mgbe abụ ka Onoja ji nye ọtọ bịa ka anya gba ọzọ nnieze gị na-atagodu Onoja anaghị ata azụ ma me ya nwere mme egwu ọja ete ozi nwa ga n'iru nọ jee gbula akwụkwọ joko gbula akwụkwọ ne gwọ ọnya ajụ gwọchi ya ajụ tụkwazụ Onoja n'isi sa na ebe ọ dale ka ndị bunu ji esi nwere ibulu mmanya iri Onoja abụla ajụghị n'ihi enyere ya nwale mmanya iva nwere iti ọsọ nwale mmanya iva mmiri na-agba isi na mmanya iko na-elecha wee veteti isi ajụ na n'ihi enyere danarị ya nwada na ana Onoja agwụlụ n'ezi anya ọ bụrụ n'ugwu agbụ gajụ ya danarịrị ya obidozie n'ebe ọ nọ n'ugwu agbụ abụ ka ọ na-alarị egwu Onoja nwa ga na mmiri na-agba eze ọgwụ egwu ruo na mmiri na-akpa isi si na-ebutila ebe ọgwụ egwu gbada aga n'ọnụ obi na aja akwụsị mmanwụ na-agba arọ bezi n'aka lie zitila ebe mmanwụ na-agba arọ gbagoli ịba na-akpa ya gị ịda olulu ndị na lo bagụzi nwere ibuve mmadụ o bute onye gala obedebe o bute onye Igbo obedebe o bute Yoruba na-edebe ọgwụ egwu ebe afọ oge dị nwe ogulugu gbagụribe egwu mmanwụ na-agwa arọ ngwowe egwu ogologo na-amụta ọka mmadụ maka gịnị ọ bụ Onoja anya amụlụva n'afọ egwu na-amụta agbọ eze ogologo nyachirie gbogbo tagbove bụ ọka mmadụ ya bụ ndị ataida amụtalịa ma Onoja bụ netere ife dugulugu otigbawa na mbara yina n'anya nwoke na-akpa Antoni Ewagava decho nnegwu Antoni zi n'ogologo ọgwụ egwu nwanne Onoja nwa oboli obodo etariva nnaba mezere bulugulugu Antoni oke mmanwụ oyo ngwubi nne m ya na-agụribe na magụribe igwu egwu obodo nwere ndị bajiri biri mmanwụ na-agwa arọ Johnson ereche ụgwọde nwa m gọfere echegwọde ogologo mụlya n'afọ gọfiri nne m ndị be agha mụtara Onoja bụrụ ofe n'ugwu igwewe egwu ikechu nwa na ebo na-eme dibịa izolu na ugwu na-aba mkpa ihe na-agbago Ọnịcha ije nweta na ebe Igbo jeli jee egwe ike onye Igbo nwa onye egwu bụrụ oke mmanwụ nna m onye Igbo ngwa na ogologo mụrụ Onoja n'abọ egbe onye amụma na-adịrị ebube na bebe igwewe egwu ibiri oge egwu onye amụma ọ na-adịrị ebube bebe mmanwụ na-agbarụ nwanne ọdịgwa n'olike eze mụ ya nwoke na-akpọ nwanne ọdịbụ olike eze mụ ya olike eze bụrụ onye ogo ọga na-ala mụ ya n'awọ mana ọgịlịga agwali ọ na-azụ Igbo na-azụ Awụsa ndụ ọ na-azụ Yoruba ebe ọ nọ na-azụ okwu olu ọ bụ na ibe na-achụ gị ọzọ jebe na nke olike eze na-ederewo Francis mmanwụ ejeje mba nwanze anọ na-abịa ọ na-atabute nri okomụlya n'afọ bozu nwanze dị nnegwu egwu eduwi na oke obu ọgwa nwa nwanze ka ngị na-eligoli na abala eduwi na anụ nwere obu ezi agụlụ na-adị nnegwu maka nke ka mụ na nwanze ejele male
Mauna Guaro, Naziananya, Francis Ecolojalo, no loyanis. Ochilia me woni na motalia. Oguegu, Ochilia me woni na mulianavo. Mauna Guaro, Igwe wegu, Alado Bulonya Nando. Naguli bagu. Mauna Guaro, Ozazle. The man lad of one agolunu, Vonyeti Butelobulu Natava. Ebelen Ebelunu, Ovonye Butelo Natava no. I got them on wedge of it, Tibuta Obulo Natano no. Ndamakomula Dalo Navo Okamau. Imbidogagun. Wabalado Bunachanala, Ndamakomo Motala. Amakomo when you didn't know, or dinner number, or Siasele. Magana Damosina, Najabuki, and Madan Ekerons or Gazo. If I got in a Najazogin and Madan Ekerumbo Gib. Egwe, Mamwaja Jamba, or Makeba Agon, Demo Keten and Naja Meli given or Rana Lotaro Demo. Yellow Chuluna Naze Oto to Ojama Ivo Gulu. Egwe, a Colombia one hour. Mauna Garo. Nebo Ojo, Olomo, Nebo Navo. Nebo de Nawata, Claro, Bunagu Nebio Kili, Amarivobo. Mano Mecha Nebas or Bularo Bunago Mevele. Onwe Enyoto. Na Ben Nebo Kibonina na Bagosondo. Olo Namo, Wagadi Wanya Ojo. Yadano Jenamun, de will Obumo de Monacan. Mauna Guaro. Igwe Jupiter, Emali Peter, Odali Wajangang. They come for me when Motalia ni mebunu. Odali wudi mu egu. Odali Wajangang kiss. Naguri begu. Ogwegu. Atoni nwofe buna gaja jamba, vagaja no gamba. Mulere mulatoni nwofe buna navo. Yibe bive ndipo fe buna motala. Di chokwa ni nnewu. Kia na wanyo omulo navo. Ve nwecho value. Anthony di nnewu. Namo febu na Tony ebata gubulian ata Anthony batali bulu natava. Anthony wo febu na ndi balego abodanyi na elikono nesebu ling. Igwa okafa o. Wani bigi fichi bi igwa okafa. Igwa okafa aguleri nweli bigi fichi ni mebebe. Anamu nweli bigi fichi ni mebebe. Mu danze mu ya navo. Vancha di nnewu. Mauna Agwaro. Onora mo nugugo manwa jejamba aro mu ebe. Onora kwange agwata won aro mu ebe na ebu okilikili. Obu owo. Onora nwa bulunu na ogbo na go java sabaga ibo jeli vicha on. Vicha su no nata non. Onora na boke moto. Egwu kwani mgbe di ni obo motalia ndi anyi jiri biri okwagbo.
Obuna made na chunta no wanwa nkiti aja chunta no papa nwa guta na ekwe na emoko anegodu odu numo lumu o mechali gbola awolo gbolu wusa papa bula awolo oga mmadụ bụ oga nwa oga mmadụ bụ oga nna ngwụta na go egweto mụ na nwoke na anwụrụ anwụ ma ovu na eke nwoke na anwụrụ anwụ na ovu na ego ngwụta m loke mmadụ n'emo no demo ngwụta dịrị ọkwa egwu papodu ukoma nwa ga gbo ndị mmadụ agbakwa n'ime arụ ọnụ ukoma nwa ga ndị mmadụ agbakwa n'ime eze ejiwu chụọ ọba ma lazikwa ya arụ ọnụ bụrụ dị mkpa bụrụ isi iru meje na ebe azụ nwe na ọdụrụ ọkwa n'ovele ọgwụ egwu ọkwagbu ogoli mbido oge egwu afụ nwe lọte nna ya afụ nwe lọte nna o afụ nwe lọte nna ya agụlere mụtali ije ọnwa nwụbụ ya n'afọ ọnwụ afụ nwe lọte nna ya nna abụ enyi agụlere mmanụ afọ biko keneli modu gị na na-ebe nwanne na manava gola ibe bịalolele ndị pọtụ dị nnegwu egwu ode giligili ọgwụ egwu ikechunwu ivedegwu ọbọ na agolu n'ụbọ ogologo ndụ ofe onye tigbutele nya bụ ya tava ivedegwu nwaza agbọ na itigbu ụtọ ibulie natava ejifu ọfọ dị mụ eriju ọfọ dị mụ mgbe nji igwudegwu guchegwu na mụ ya atọlegala onweli nyiri ịmaze ka ịmalị ọkwa onoli ka nkele nebe nwanne de chekwa dịda n'onu egwu eriju ọfọ dịka ọ bụ onoli ka nkele nebe nwanne chodo jerini ọkwagbu okoli egbunike ọgwụ na-emeke dibịa ịgba agwụ mụtala egbunike ọgwụ n'awọ egbunike nwe ebe nye ọtọ nata agụleri be ebili ọgụ egwu igwe owu egwu ọ na-ala gbagolo ivite ebe ata na abọ ịya avụ egbunike ọgwụ onwe ịgba agwụ ebe ọ nala ijeje ebili ọzigbo nuwe ma na-elụchawo na ọlụtụ na odozie wele nwayọ ọkwa na-aga ọ dịrị ọgụ ovele na amanwụ ọgọgwụ ochie donwana ma nwa akụ ebe ibe si na chi egwu ọkọlọbịa dịkwa na ahụ ọ bụrụ n'ihu magụrụ ebe egwu egwu mmemme agụleri kenele m dọbụlụ ji nwa agụleri nke ya na-atọ gechale na dọbụlụ ji enyi iwe ọtọ ja na n'ime ọma agwa ebe ọjele jalụ ụlọ dọbụlụ ji agụleri oge mmanwụ n'ụmụ ezọra ka ọ na-ala ije ebili mmanwụ ejeje mba ụmụ ezọra lee ahụtụ na-ewe ka ọ na-ala ije ebila dọbụlụ ji kedu izu ọnụọra nwe ka ogwu malọzikwa ya ndọbụlụ ji ọnụọra na amịma agụleri na-eme nwanne ya na-eme nwanna ogbevi ọnụọra nwe ka ogwu na makwalemva ndị anyị ji libili akpali agụleri adịwo nnegwu ọ na-aja mmadụ ikwu eziokwu ndị mmadụ egbu onye n'ike akpali adịwo nnegwu amụma agụleri oke nwa odogwu ịgala odogwu ịgala ndị ga-amụlụ odogwu ịgala ike chikwu odogwu ịgala anya mbụzi anyị jela gwa papa ya na ọ dị ka na-ekpọlụ ọgamali na-ewe ala azụ odogwu ọga mmadụ ebu ọga mmanwụ ọbọ na-agolu n'ugbo ogologo ndụ ọkwagbu ogoli mba na-ebo nwa ji ilo ogwe ọgakọ nara bụlụ nwa mba na-ebo nwa ji ilo ogwe mbụzi Anambra na-akwali m ozu nwanne evi ka onye agaghị gbata nwanne m onye aka na eru na gbulibe egwu omere awa na
na mbamanya mereto ọkachigbo nwudegwe wee tie mgbe ụkpa na mbara zena nni ya nwụrụwo anyị jeli akwamozu egwue mmọrọkọ dị ya ọnụ na ngwụlọ bịali akwamozu ọnwụ zuru ike na mulere bịali akwamozu na litata na enwu mọlụ ma obi akwalịa adị na mụ jeli akwamozu egwue ebunu ka nwaanyị agba alem mkpụrụ ya na mmanụ ọ nwere ọtụtụ ụmụ nwoke nya bụ ewu na-abịakwa na-arụ na mkpụ ya ewu ka ọkachigbo na-ekeli ndị egwu yi na-ananya na Jupiter gbobuara n'ọma ọ bịakwala na nke ọkachigbo nwudekwa na mbara jele jahụ ugodo Emmanuel Igbo ji nka na ọbịali akwamozu si ka ata nwa mulere na ọbịali akwamozu ije ebe ọkacha dịka nne egwu oke mmadụ bụ oke mmadụ egwu ụdakwa na-ajụ nwoke na-eme nne ana-eme n'oge na-agba obi madam oliji na ịgba agwụ ọ na-ajụ nwoke na-eme nne madam foreign oliji na ịgba agwụ na makwala mkpịrị oge egwu nwaanyị agbalụ na ọlụtụ na oviche nye eviche madam foreign ọgụ egwu ndị na-ajụ ma nwoke debedene na ịna egwu igwe egwu agba oke ibia nwezeju agwụleri m ya na agba oke ibia nwezeju ndị na-ajụ ma nwoke debedene mmanwụ na-agwa arọ agba oke ibia lụtụ na odozi anya ọkwagbu oge na gburu igbe egwu ọtaji mụlụ Patrik davo Patrik ọtaji egwu na gulere banye gara egbota nia mmanwụ na-agụ arọ igwe owe egwu obodo nwe ndị bajere kalịta ogbebi Jupiter na mụ na-ajụ ajụjụ ọ nwere ka mmadụ ịgbakọta ụzọ nwa akọnye telie n'ụla na ọ dịkwa n'imụ gegege ọkọnkọ foreign Lọrasị nwanyị agwe amali nwoke maza ma obu Lọrasị onye agwe amali nwoke maza ma obu Mezaya agụleri adịwo nnewu onye agwe ibi ihe akụ egwu ọkwagbu ogoli tụmọcha agụleri adịwo nnewu ọdịwo nnewu ị na-etụmọcha agụleri adịwo nnewu ọdịwo nnewu Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.